fourth governor to reclaim his mandate through the courts. Alili ebuemu, alili ebuemu, alili ebuemu, alili ebuemu, Onwu di malili. Alili ebuemu, alili ebuemu, alili ebuemu, alili ebuemu, Onwu di malili. Ndị be Nwilo kalobi o, ndị be Nwilo na-ebezina, ọkwa ịma n'igwe niile jekọ n'ugbo, isi buka na Nigeria. Anyị welu ndidi n'ụwa, sobe n'ije enu, ọkwa ịma na ndidi ka mma, ndidi ka mma. Ọzọ emezina, asị m ọzọ emezina, ọzọ emezina, ọzọ emezina, mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Ije n'ụwa mụọ, ndidi ka mma, onye omelu nya dịbe, ndidi ka mma, onye omelu nya dịbe nụ, ndidi ka mma. Mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Nne m ụlọ ọmụmụ adị gị bicha n'anya. Dr. Joe Nwilo OOL ọnwa obi nwanne na-adasị bicha n'anya. Ogbuwe obi na Amerịka. Bawanza of the Lagos. Oyi masị gị bicha n'anya. Ọzọ emezina, ọzọ emezina, mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Adaobi kiri bicha anya gị alụnne. Adaobi kilasị ga-akwazina. CEO Adako Pharmaceutical Company Nigeria Limited. Ọdụkọ namba nwanyị Baka Ochiora Mrs. Christiana Ezeobiora, President General ATD Women Wing Adazinu Lagos Branch. Education Ochiora ụmụ nwanyị na Lagos nọ n'akwa ebezina. Onwu gburu chi Nwilo, eze na-enenebe akụ, eze na-enenebe akụ ana. Ọdụkọ namba ezi nne biko bicha anya. Kedu maka Dr. Antonia Sowunmi, Lagos University Teaching Hospital, Consultant Radiation Oncologist akwazina. Mrs. Beatrice Abuba, USA, Business Administrator and Sociologist. Kedu maka Mrs. Ayesmoju Gloria, London, England, Business Administrator. Dr. Victor Nwilo na-akwa. Dr. asị gị biko bicha anya. Na mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-emekwa. Consultant Physician Occupational Medicine. Dr. George Obikili, True Boy,
medical consultant, ophthalmology. India. Ekene Mr. Joe Ezobior, engineer. Manchester Akwa, Chief Gabriel Nwilo. Mr. Dapo Sowumi, Ogun State Kiseje, consultant in personal management. Ogo, in-law. Ekene Mr. Lighter Isumoju. Ekiti State Ikisije. Accountant, business consultant. Ogo. Osofia, Dr. Tiobelong, second vice president, ATB, I don't know. Emeritus. Kedumaka, GOC, Okeke, Onwu Inejeki, Nadazian. India. Ambuli babule kuna bopi. Onye ka nchọjebe na agụrụ odogwu nzakọ n'obi ọnwa CEO MD Jewel Pharmaceutical Group of Company Eric Okoye ọnwa niile eti ọnwa tikele mụọ ọnwa mmadụ bụrụ Chukwu n'ụwa na-arụ ga-eme. Kedu maka Fide Obikili Odela n'Odego? Ana m ekele Maddox Chiyerugo. Kedu maka Injinia Godi Akwụba Ichiachi kwadoro civil engineer? Ekenelere m Ike Ojukwu, consultant gynecologist, Atlanta, Georgia. Professor Anesi Madubia Kennedy, consultant cardiologist. Dr. Kenwaso Onume Kenegi, consultant physician, Atlanta, Georgia. Onye jigi n'oji ife. Chief CY Agukugo, Atlanta, Georgia. Nnabenyi. Kedu maka Chief Kenneth Iwelumo Alibo Oduchugbo. Chief Oseloka Obaze, Secretary to State Government, Anambra State. Onumu Kenel. Kedu maka Chief Mrs. Richard Obi, Head of Local Government Administrator. Mr. Matthew Obogo Utum. Ekene Mr. Pius Enidom, CEO, Pimpad Pharmaceutical. Francis Aneto, Chairman, Osuomeko Kindred, Nadazinu. Chimnes Ejidike, Eda Nozie, Dora Ukwu. Osimu Kenele ya Chief Charles Ejidike, CEO, Challenger, Oil and Gas. Odogwu Nwamu n'Ọrụkwu. Maazị Augustine Belonwu. Onumu kenere gị o. Kedu maka Mr. Chibo Belonwu, Ogene na-adazi nnukwu. Ekene kenere m Ichia Honorable Sir Isi Anaharu, BG Emeritus adazi nnukwu. Onumu kenere gị o. Professor Ken Nwogo, Head Department of Law, Nnamdi Azikiwe. Ototo nwa Angaba Bakene Odogwu. Prince Nwilo eze nwa onye jigigi mmadụ. Onye nna ya bezi nwa n'eze ka ọ ga-abụ. Prince Nwilo ka njọ gị anaza eze asọ. International business tycoon. Architect Pons Obiadi Nwanze. Ekene kenelu m Barrister Emeka Chidoke, Mike
chairman Anyocha local government area. Otimkpu area Madijo Onwu dị njọ. Dr. Sam Obiekwe, transplant surgeon, California, USA. Kedu maka Chief Sam Afam Afụbuomu injinia n'Ọka. Injinia Tiwaya na-eto Ichia Ugonnia, chairman Obi Nwanne 8th grade Adazi News integration. Ekene kenere m Ichia Ifeanyi Obiadi Isu Obi dị gbogbogbogbo. Kedu maka barrister Evaristus Mobo Chinyelugo onye ji gị na ji mmadụ ụbọchị kwala nne gị Chinyelugo efi gị ji eme n'ọjị. Ụmụnne ofu efi, ụmụada ofu efi, ndị sara efere ofu efi, ndị tiri egwu ofu efi. Barrister Josephine Edochie Onwu kenele gị. Kedu maka Tony Ajabe LSC Connection Real Estate Developer. Onwu kenele Engineer Boni Akuba Emelika gị nọ oke ọgọ. Kedu maka Barrister Kayode Gate Alabi all the way from Ogbomosho. Onwu kenele unu mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Aye ọzọ emezina, aye ọzọ emezina, aye ọzọ emezina. Mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-eme. Chief Nwilo eze a na-enene bakụ Obiekwe, nna mụrụ ọmụmụ nna Dr. Joe Nwilo, ka mkpụrụ obi izu ike na ndokwa eme. Aye ọzọ emezina, aye ọzọ emezina, aye ọzọ emezina. Mmadụ bụrụ Chukwu n'ụwa na-alụ ga-enwe. Ekene ndị a si n'aka Dr. Joe Nwilo. O ji wee na-ekene ndị bịara kasị obi maka ọnwụ nne ya, maka na a sị na girigiri bụ ugwu eze. Ụbọchị mmadụ kwara mmadụ ka ọ kwara onwe ya.